Look at Nigerians giving thanksgiving because they got visa to Ghana. A family came to give thanksgiving that they are traveling to Ghana. Oh, mumu not too Is it not shameful? Gee ntị, ee, akwa ifuru eziokwu ahụ ọ ga-abụ a na-agwa gị ifire na ndị na-agwa gị ya na-edeceive gị, ifire na ndị na ị na-akpara ma ndị na-agwa gị ya, ndị na-agwa gị ya amara ife a na-ekwu. If one day the same people anyị fụ na-agwa gị nke akụkọ niile a ga-emechakwa ị na-anụkwa eziokwu ahụ from them. When nụrụ ife Mbaka na-ekwu na this video, ịghọtago ihe m ji wee sị ka m tinye this video ebe a bụ ka efe ya bụ that na a mmadụ afụchago all these things. Ịma, ee, nwere ife unu ada aghọta. Like Mbaka, esibụ m na one of ndị na-agata adoration that time. Nwachukwu wee nyere Chineke aka elu, ndị na-achọ ọrụ, ndị na-achọ visa, ndị na-achọ nke a. Mana kịta ọ na-ekwu okwu that na ị na-abịa Thanksgiving na ị nwetara ịchọrọ ije Ghana. Mgbe sị ka m kọwara gị ihe mara onye, as far as onye nọ na Naịjirịa bụ na Naịjirịa, obere ife mmee daizi because anyị afụgo ka anyị si wee nọrọ. So onye ọbụla na-apụ apụ na be anyị nweta visa nke a nke ihe ọ na-etinye ajebe ma Thanksgiving nke na-asị na na-ekene Chineke, na-asị na what Jesus cannot do does not exist, a lot of things. Ihe ahụ abụrụgo ihe mkpụrụ akụnyere anyị n'ime na inweta visa bụ favor, ka ọ bụ inweta ọrụ favor, ịnụ di favor. Anyị ekene Jizọs na ya, a lot of things, igo moto no favor. Ee, alụtere m oge ahụ ya sakwa n'oge ahụ ibidolo ịma nlụsị na asị ndị ilo gị sị na ịma nlụsị ya na ị ga-alụsị ya n'afa Jizọs, a na-etinye emem ayeyeye, chefuo that na o nwere ndị bụ that na nọ ha nwa kọsịrị ihe mee na ha lụchara ụlọ ha bido, because a lot of ndị be anyị nwere belief anyị nwere, anyị adịghị enwe plan before anyị bido something, ịghọtago? And those ọ na-eme a lot of our people affect. You have to prepare for something before you start it, ịghọtago? Onye mbata ịbata na be anyị today na-afụ a lot of completed building. Ị na-eme business, ị ka na-enwe some of ndị be anyị na-eme business amalọ the safe ego one bụ their profit after expenditure and everything. Ihe ọma na ọ na-eme business, ọ na-amanyezi aka na business a na-arụ ụlọ itinye business nwee ike ọ shake be shake because of na ọ na-eme expenses karịrị incoming, ịghọtago? Mana ịbata na relation oge ahụ, ihe anyị na-abịa, nwa Chineke, unu gị ahụ a sị na ịma nlụsị alụsị na aka ọbụla ya eme na ịma nlụsị unu ahụ na ọkụ ya adatu no a lot of things. Mana now ọ na-agwazi gị that na common Ghana here ka ị na-eje na-abịa na-ekwukwu Thanksgiving, something like that. Mana ịmakwa na onye ọbụla si na Naịjirịa pụọ bụ abroad ka ọ nọ. Ịmago ma a lot of ndị be anyị nọ Ghana na-emebe ọfụma because e nwere steady right na Ghana. O nwere onye mma bi Ghana ya agbapụta ọ na-eche ebe ọ ya eje gba mmiri, mana aka na-achọ ebe ya eje gba mmiri na be anyị, ịghọtago? Aka na-achịgharị phone ebe anyị eje charge ya na be anyị. Ghana ọ dịrọzi etu ahụ. Ama m ịghọta na, but a na-akọwara gị things like this, ọ na-efe gị efe. Inweta visa America, ị na-amanye elu. Inweta visa one country, Nigeria kakwa mma n'Asia, ị na-amanye elu. Ọ because of na ya enwere good gọọmenti kpatara o ji dị etu ahụ. Onye America na one ka ị na-afụ na na-eje prayer ma ọ Thanksgiving ka o wee nweta visa Nigeria, ma onye Germany ma ọ bụ onye Japan ma ọ Korea ma ọ daa western countries a na-eme ụdị ihe anyị na-eme ọsọsọ n'Afrịka anyị. Anyị nwetakwara visa anyị eji wee baa this western world ma ọ bụ Asia country, anyị a na-ekene Chineke, ịghọtago? Because of na many of us believe n'ihe a na-akpọ due process and na ihe a bụ inwe iweta the requirement. Na a ga-enye gị ihe dị etu a, na ọ bụkwa na gọọmenti gị gbasiri ike na-emebe ọfụma, ịma nna achọ visa achọ n'obodo ọbụla ị chọrọ iche. Ịghọtago na onye kpatara ị na-afụ ndị be anyị a na-asụrụ gị ka e nwee mkparị ndị Amerịka, nwee mkparị ndị UK, nwee mkparị ndị Europe, even some ndị be anyị kwa na-asụrụ gị ka e nwee mkparị ndị South Africa or other some African countries. Ya anụnwa dị mkparị ihe gbagotere more than nke be anyị, because nke be anyị bụ iji, as far as na iji mkparị Nigeria, that is ịbụ a suspect. Ịghọtago na so ọ na-eme ọ ihe a niile kọsụrụ ihe a niile. Ọ bụ na gọọmenti anyị gbasiri ike, ịbata embassy, ihe ị ga-anara ha bụ the requirement eji abata obodo ha. Meet the requirement, they will grant you the visa. Even say if ọ bụ na be anyị gbasiri ike, bụ na gọọmenti anyị gbasiri ike, if that na nwere countries ị ga na that is ị ga-enwe access to free visa countries. Mana today, ka ebe ime country niile kịta naanị ụmụ anyị ma anyị na-anụ afọ ha gbasiri ike, Nigeria bụ a free visa to, like na ịbụ a Nigerian citizen na iji nọ free visa ka ị ga-eji wee bịa ọ visa on an arrival. But a na-akọwara gị ihe a niile, ị gara aghọta ya. Mụlee anya ka ị wee ghọta ihe a na-ekwu. Nwere onye si ga-eje n'ụka, nwere onye si ga-ekpe n'ekpere, but don't abuse things. Know when to do this and know when to do this. Ihe ọbụla nwere oge, ihe ọbụla nwere usoro. Ị na-aghọta na ọ bụrụ ihe niile ka ị ga-eje na-amalili elu na ị na-ekpe ekpere a ji nwayọọ na-ana agwa gị, mana ị gara aghọta ya. Mana etu a Mbaka gwagoro gị kịta, at least o nwere ike ịbatụrụ ntị. Udo dịrị unu. Help m share this video ka ọ na-amalụ ndị Igbo mma. Anyị amakwa n'ife anụnwa, ma ọ sọrọ anyị ma ọ sọrọ anyị.